Ano, ụmụ ọdịnala Igbo asị nka tachita atagba afọ fọtara anyị ihe ọma, asị nka ọmaka meelu anyị meelu nwoke meelu nwaanyị, asị na akakaka ya ma ejiji ya ama anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, asị ma onye chụba anyị ya daa, asị ma onye si anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwa ya. Aka mbụ ka onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-agba alụ. Ihe m bịara ka nkọwa n'ụbọchị taata bụ ụfọdụ ozi anyị nwetara site na ajụjụ ndị mmadụ na-abịa ajụ anyị na ekwentị WhatsApp anyị. Ihe chọrọ ka nkọwa bụ ihe mmadụ kwesịrị ime bifo mmadụ a na-eche uzu ụdị ndị ya na ha ga na-emekọ ihe, maọbụ ụdị onye ya na ha nwere ike ịnụkọ alụmdi na nwunye. Nke mbụ, o nwere ụfọdụ ndị mmadụ na-abụ ihe njikwubi ya maka uru ọ balụ bụ ịjụ ese. Aka mbụ ka onye nke onye mgbasa ozi ọdịnala Igbo, abụkwa dibịa, onye ọgba ụkọ n'etiti mmadụ na mmụọ. Anyị na-agbakwa afa nke ọma. Ihe nchọrọ ịkọwa bụ dịka anyị si wee kwuo na mbụ, o nwere onye gị na-ega na-emekọ ihe, ọ na-ebutere good luck, na-ebutere inwe ihe ọma maka ihe ụmụ mmụọ na-eso ya. Ọ bụrụ na agba ochie, o nwere ndị agwara ndị ụka ọbịa ndị Juu ha na ha anụkọna di na nwunye, maka ihi na o nwere ụfọdụ ihe dịgasị iche na mmụọ dị iche iche so ha nọ. Ihe ọmụmaatụ, ọ bụrụ na ị chọọ ịnụ di maọbụ na ị chọrọ ịnụ nwunye, o kwesịrị ka ị gbaa afa, jụọ ese, ka ị marụ na ihe na-eso nke nwaanyị anwa maọbụ nke nwoke ahụ ị chọrọ ịnụ na ihe na-eso gị ha dị compatible. Ọ bụrụ na ha adịrọ compatible, ị nwere ike gị na onye na-eto aka bido biwe dịka di na nwunye, ụnụ nọkọta ụnụ ihe nwere isi sobere ụlọ okwu. Ihe kpatara ya bụ na mmụọ nsọ onye nke nwoke na mmụọ nsọ nke nwaanyị na-azọ kụrụ onye ga-achị, ebido nwewe problem. Ọ na-ebute nsogbu, ọ kachasị mgbe ụnụ na-alụrụ ọrụ dị n'ụzọ ụlọ. So ihe m na-ekwu, before you choose a life partner, onye gị na ya ga-ebu nwoke ma nwaanyị, gbagoro afa n'isi ya, mara ihe dị n'ụzọ ya, mara ma ọ bụ onye ihe si enu na ihe so gị ga-alụkọwa ọrụ ọnụ. Maka ọ bụghị ya na-enwero nkwekọrịta, ihe ndị oyibo na-akpọ disharmony. Believe in me, ụnụ na-abụ ama enwe aṅụrị ama dị na union ụnụ, aṅụrị ama adịkwu na ihe unu na-eme. Ụnụ ama enwekwa agamniru, maka na ebe udo dị ka agamniru na-adị. Ịghọtara ya? Nke a bụ ofu. Ihe na-achịkọwa bụ ịjụ ese. Ọtụtụ famili na dịka nsi wee kwu na-anọ, ọtụtụ di na nwunye na-agbasa. O nwere ndị nwụ na ha bi obodo oyibo, anọkọta di na nwunye esemokwu agbasa maka ihi na alụrụ ihe dị n'ụzọ ha. Mana ị bụrụ ụzọ lụọ nwaanyị, chee ịnụ nwaanyị, iji ihe ọmụmaatụ n'iwu nwoke, ịjụ ese ihe dị n'ụzọ ya. Ọ bụrụ na onye mmiri na onye agha akwụ ngwọ mmiri, jekwuo ndị mmiri ụgwọ ha, mee ihe dị n'ụzọ, setụrụ mmụọ si elu, mmụọ si be nna ya. Gịwa nwoke emekwuo ihe dị n'ụzọ nke gị ka e wee nwee chi dị mma. O nwere ka nkọrọ gị ofu ihe ị ama. O nwere ofu nwa mbọ ya na-agwa m otu mgbe na o nwere nwata nwaanyị ya na ya na-adị mma mgbe ya na nwata nwaanyị a na-adị na mma. Mgbe ọ na ya nwata nwaanyị a nọ, ọ bịara nwoke nne na bie na ya chọpụtara na ya na-eleta nnukwu ego na shọp. Ego a na-abịa nwa onye nke ọdọ na onye na ya na-adịkwara mma. Mgbe ọ nwụrụ onye nke abịa, ego akọ na shọp, ebe na nwa onye na-ajụ ya na-elekwa ahịa ele. Fadị mgbe nke nwaanyị nọcha nwoke nneche ya na ọ dị ya ka ya kwụsị ka eje boro ego ka ya enye ojikwa transpọtụ wee nawa. Ihe m na-achọ ịkọwa n'ihe a bụ na o nwere ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị medoro ihe ndị anyị kwesịrị imedo, anọkọta ihe enwere isi ebido sebere gị na di gị. Ma ị bụ nwaanyị ma iwu nwoke, ileghara ihe a na-ekwu anya, enwere ike ya gị na biznes partner gị anọkọta ihe abụrụ okwu esemokwu, anụba ọgụ, mgbe adị afọ ebidozi ọgba aghara, bido luzube. Onye ukwu ga na-eluzu, onye nta ga na-eluzu.
mana ibu ụzọ medo ihe dị n'ụzọ ya. Ọ bụrụ onye ị ga-echukwa mmụọ si enu chukwa, ọ bụrụ onye ị ga-achụ àjà chụọrọ mmụọ si àjà echụọrọ ya àjà. Ana m achọ ịgwa onye ọma na-ege ntị na ihe a na-eme na nkịtị, but ihe ịmara ana m ekwu mgbe ire sị na ihe ịmara ọwụ si ihe omimi to ebe gị nwa na onwe gị nọ, abụrụ maka ebe mmadụ niile nọ. O nwere ihe na before ihe ọbụla eme in this gross material world earth, o bụghị ụzọ take on form in the spiritual realm. Mana onye abatara na ọ bụrụ na onye dị spiritually alert, spiritually open, when those things can in the spiritual world n'ụwa mmụọ egosighị ya efu ya na ụdị dream abịagosighị. Agwara m atụ si na onwe ndị na-adọkọta sị na ha na-afụ nkịta maọbụ na ha na-afụ eke na nlọ maọbụ ha na-afụ masquerade na nlọ. Wee kọwaa na ụmụ ihe ndị a bụ ihe gosiri na mmụọ chọrọ ka ị bịa ike ga jụọ ese. O nwere ndị bụ nọ ndị ichie na-achọ ịnaghị oke, nwee ndị bụ nọ mmụọ deity na-achọ ka ị bịa jụọ ese. Ana m achọ ịgwa na ị bụrụ onye na-eme ọdịnala mma, you can never go wrong. The only way ndị mmadụ ji run into challenges because they refuse to do the needful. They put themselves against the laws of nature. In other words, they will run into challenges of life. But if you pay attention to your inner being, reactivate the inner spiritual consciousness by adapting to this odinma and follow your inner directive. Ịma ị ga na-enweta. Ọ bụrụ na ị na-enweta inner directive mana iwe onye ọdịnala ma ibidobeghị. Ibido ngawa ya inner conscious ntị. Efu na si na-efo ọ na-adị more louder. Ọ na-adị more louder. Mana mgbe ụtọ na ide aga ya inner conscious ntị, ọ na-eme gị ị na-arụ into problem. Egosi ihe na nlọ, ime ihe agwa gị mee, chụkwa ihe dị n'ụzọ gị, na-achụpụ àjà. Ịbụrụ onye na-alụ ụka, maka na ndị Igbo tụrụ ilu sị na ọ bụrụ na nwatakịrị agwara okwu mee ihe agwara ya, okenye fụkwa ọzọ ọgwụ ya. Mana ọ bụrụ na mmụọ na-eso gị na ihe na-eso gị na-abụghị agwa kpachara gị afọ gwa gị ihe ị ga-eme, ịlụọ ụka jụ na ime eme, afọ ọzọ ama agwa gị. Ihe m na-achịkọwara gị onye Igbo na-ege ntị, onye ọma na-ege ntị bụ na ihe ọbụla ị na-pass through on earth is ihe bịakwutere gị, and you can only be victorious and no testimony. You can only be victorious ma ọ bụrụ na you face those challenges and come out triumphantly. Remember, there is no testimony without any test. Mana ihe ị ga-eme bụ ịgbada anya n'ihe gbasara ụzọ gị, mee ihe dị n'ụzọ gị. Ime ihe dị n'ụzọ, believe in me, you will give testimony, you will start smiling. Mana ọ bụrụ na imere ihe dị n'ụzọ gị, ị na-achọ onye na-eme gị. Agwara m ụnụ wee sị na chi onye adịghị n'izu na isi na-acha ya awụ. Ọ bụrụ na gị na chi gị dị mma, gị na ndị ichie ya ancestors dị nọ in good terms, alụ ọbụla onye ilo kpara ama elu, ị bụrụ onye na-azụ ahịa, ị bụrụ onye na-arụ ọrụ, mmadụ kwechaa gị nkwa, o ruo n'ime eme onye ahụ awụchapụ gị. Mgbe ụfọdụ na-ebule m onye anwa, mana ụchụ dị n'ụzọ gị, otu anwa ṅụrụ iyi na a ga-emeriri ka ịta afụfụ. Otu a ga-emeje gwa onye anwa kwere nkwa na ọ ga-akwụnyere gị ụgwọ, nye akwụnyere arụ gị ụgwọ. Otu a ga-eje kọtọọ ya, otu a ga-eje kọtọọ gị n'ebe ọ nọ, otu a ga-eme ka onye anwa necha gị anya, ọma ya afụtazi gị na the worthy of trust. Ọma akwụnyere ụgwọ ọ chọrọ ịkwụnyere gị. Mana imere ihe gị na chi gị kwuru, medo ihe dị n'ụzọ gị, ọ ụmụ mmụọ anwa, those entities of powers in creation that is connected with you, ọ ha ga-eje weje advertise ya gị, ọ ha ga-eje mee ndị mmadụ onye kwe gị nkwa mee nkwa, ọ ha ga-eje mee onye ọbụla gị na ya kwucha alụ ihe, onye anwa na ruo obi ya na-agwa ya, imezugoro ife anyị ihe gị na ife anyị kwuru, ngwa jee kwunyere ụgwọ anyị ife anyị ụgwọ gị na-ekwu. Mana ọ bụrụ na imezu ihe dị n'ụzọ gị, ụchụ onye akwụnyegoro nkwa ọ dara change your mind,
ọ bụrụ ihe gbasara ụchụ dị n'ụzọ gị maka na imedoro ya. Nwa onye Igbo onye ọma na-ege m ntị, ịkụzi n'ọta maka na ọta ị na-akọ owu maka na imere ihe ị kwesịrị ime. Ndị oyibo si na you can continue doing one thing severally and expect different results. Bido taa nwa onye Igbo, ka anyị nata nọ n'ụlọ, ka anyị kpana na akpa n'ọfọ na-adị agbakwa aka achụ ihe na-ata alụ. Ị nwere ike ị na-eme biznes akwụcha ndị ọdụ gwa ya akwụghị ụgwọ maka n'ihi na ịhazi ihe dị n'ụzọ gị. Ana m achọ ịgwa gị na enyi nwoke anọ gị na ya nọ na mba ofesi ama ekwekwa gị ihe ọ na-eme, ọ ya gwa gị na ọ na-echukwa ụzọ ya. Chukwa ihe dị n'ụzọ gị n'ụbọchị taa, ihe wee dịrị gị mma. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite. Inwe ajụjụ n'ihe a nkọwa taa maọbụ ihe ndị kọwagoro n'oge gburugburu maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, zie m ozi n'akara WhatsApp 08057837672. Ugochi tubelu Oraifite. Ị ga-eji afọ a wee chịtakwa na Facebook. Zitere m ozi n'akara WhatsApp ka m nyere gị aka. Ya gaziere onwe afọ Igbo.